Hi everyone, how are you doing? Today we'll be looking at random Igbo words and sentences. Akpa. Onya akpa n'azụ. Akpa is back. Akpa. Onya akpa n'azụ. Okay. Ụzọ. That's road. Ụzọ. Ha ji ụkwụ na-aga n'ụzọ. Ụzọ. Road. Ha ji ụkwụ na-aga n'ụzọ. Ụlọ akwụkwọ. School. Ụlọ akwụkwọ. Ana m aga ụlọ akwụkwọ. Igwe, sky. Igwe, sky. Mmiri erujuola igwe. Mmiri erujuola igwe. It's about to rain. Ụlọ, house. Ụlọ, house. Akpa m dị n'ụlọ. My bag is in the house. Akpa m dị n'ụlọ. My bag is in the house. Ọhịa, forest. Ọhịa. Osisi juru n'ọhịa. Osisi juru n'ọhịa. Many trees in the forest. Mmiri maọbụ iyi. That is stream. Iyi. Ọ gara iyi. Ọ gara iyi. Stream. Iyi. Daalụnụ. Thank you. Subscribe, comment, and share if you like the video.